Highlighting it's Abama on the beat. Kanu ana mabati unuga mabati kete kandi wana sioni uwa nunu na nkiti makano nevune ejoku kanda puntawe dili kibo wewe mmeli uwaduwa okwe ejoku ona nwuchi na edi wana makana onye nwere ga azo ibi ya wanda kaji ibube na amumani na mmazi nnamunde kanubu n'obezi bituo ndị Igbo na ahịa ebidogo ọkwadịrị onye nsọpụta nwa mmazi nnamunde kalu Chukwu zitere ndị Igbo Namundi Kanu is another Messiah. Namundi Kanu is another Messiah. Asalimundu Nako galaga Noga Nigeria Bawuka Unune Singo Unabugo Nyabamuma Wamuma Namundi Kanu Wanda Suwadi Nigeria Wanda Boluzu Country Ununanubiwe Gune Ununadugo Muna Dudu Unamara Nandi Mahoda Suwaya Najani Nindi Rifaka Boko Haram Kepatalisuna Bundani Vanaka Bundiku Nesu Nobu Iwa Talibunaya Didogo Wani Jita Ekugu Abia Haba Ekugu Ana Haba Namulumunga Namubia Awa Wamu Yabunan Wawanya Nekireku Walaso Welije Ya Nale Didogo Nelele Kwa Nama Walisi Haba Nelele Kwa Nama Walisi Nakwa Wao Wanyuni Ana Manoku Ona Kuni Ntoke Aye Didogo Yesi Bobulumu Yala Belimbo Bulunala Kedi Mkuta Kwado Wafweni Wanya Namuti Yalelulamu Wabu Yaku Yadiru Goma Mwamu Ununanubiba Nalebe Yesi Bobulumu Muluna Anya Dika
eziokwu dị na mmiri onye na-alaba ụlọ bụ ike dị n'ụlọ unu kwadobe onwe unu na mberede jiri dike eziokwu mberede mecheji ama dike ihe elu ụwa eri 1970 Nigeria ji wee gbazie ndị Igbo egbe n'ahịa n'ofikịta n'ọbọfis ọgba ntụntụ ọ dịka ya ma ebidogo nye m na ndụ ọ dịka ya ma abịawo nye m na ndụ dị ya ọ dịka ya ma ebidogo nye m na ndụ dị ya ọ dịka ya ma abịawo ọ dịka ya ma abịawo elu ụwa ọ dịka ya ma abịawo ụmụ Igbo n'anya n'anya ahịa gara aga onye eriri ngwụlọ ụmụnna oge na-abalị n'ụlọ agba eri ike m na-emeta ebumọgwụ ojukwu jiri wee na abụrụ ozi na olu na-ebuli n'abalị m ndị Igbo mụrụ onye meriri n'ahịa ga-atọ n'ahịa nwa m ụwa bụrụ ike mere ka ọ ga-eme o nwere ibe ome ụwa bụrụ ike nwa m achọrọ ịdọkwa ụgbọ achọrọ ịdọkwa ụgbọ o tegidere ka ọ ga-eme o nwere ibe ọcha Maazị Nnamdị Kanụ abụghị gabanụ na anyị kenere gị eke ndedị n'ama ọha na-eke gị ebulu nabadị n'obi ekwulu m na abụ karịa ike dịka osi baba na agbọba okwu nwale ndị pastọ ndị Igbo bulu ibubu ụba unu ka na nna agọzi okwu nweta unu ka nna na-agọzi okwu agọlị m unu mgbu kedu ibe ekwula anyị na-ebula okike gbachie gị unu ekwere ekwe kedu ibe na-emeta ụlọ ndị ịrọjiri n'ụta bụrụ ofe etima unu iji nwoke igwe na-egwu n'egwu onye ka ọbụla anyị ga-alapụ nne ya n'ọbịa lapụkwu nwanne ya nwaanyị n'ọbịa jide ụmụ nwanne gị ọba ka na-abụghị ebi n'ọbịa oge ọ ga-adị gị mma ajụjụ ka nna ajụ ndị Igbo na-asị n'usi na ntakala ntị bụkwa a na-esi kedu na ụdị ọgba agha si abịa ajụjụ ka nna ajụ ndị isi nsọ ga-anọ ibe na-emebi ikwu onye ụjọ na-abọtara ibe mere nwanne ya unu na nnukwu ihe mmanwụ na-ebe ndị a na-ebututu ihe ndị unu na-achị kedu ndị unu ga-achịba unu ga na-achịba ebi ajụjụ ka m na-ajụ unu ga na-achịba ndụ anụma ọ dịka ya ụmụ Igbo ọ dịka ya nye m na ndụ ọ dịka ya ebido ndị Igbo ọ dịka ya nye m na ndụ ọ dịka ya ụmụ Igbo ụbọrụbalaeze nwoke onye nteja abụ obido nwa m Maazị Nnamdị Kanụ ya ebe jere
ije ga-eluli n'ụlọ onye gabere ije oluwa mma ya ka nne ya na-agba mmadụ tụrụ ya n'ọka iri na-eme bara ụba ogbo na-ata ọrụ na-aga agba mmadụ tụrụ ya aka na-alụ egwu dị mma n'ọka olu na-ebuli igbo agba mma agụrụzi olu na-ebuli igbo taa ọ bụ na gị na-ebuliri ndị ojide anya egwu n'anya egwu mụ n'anya egwu n'anya egwu ya bụ na mabalị abanye na-agwa metu ụgwọ chukwu n'obi chukwu galụwa dị ya nọmụba nne mụrụ m nwunye nna m obi ya a na-egbu n'anya ibe na n'ike ibe mene ekwu na-ebute mmiri onye igbo mụrụ m naijiria gọọmenti ibe mabana nwa m maazị nna m ndụga bụ oche nwa afọ mụrụ na agbara ibe n'abịa steeti nwa m oge ozizi kpuchiri ozi onye na-eri afọ m na-eri daalụwa onye nkume onye ekwenịga bụ na-enye ajụjụ nke mma na-ekwe m na-egwu ọjọwa anyị agba mgbedike otu m agara nwaanyị na-agbalị mba ọnwalibe nwaanyị ga-eme ọnwalibe ọgba mkpọrọ ga-emetalite osimiri ọzọ ọkọ ọkala ego na-ekesi ya oke mmiri ya ebe ofe ọrụda nke ga-eri ofe na-eme nke ga-ebi ya ya dị ofe ọnụzi nwere mmiri a na-aṅụrụ ọ na-aṅụ ugbo aka ala nke eje ọgwụ tụmaka nzọba na baba anọkwụla na amụsụ wee nwee ọrụzi na-eri nkịta ekwentị na amụsị na-eri nkịta na ekwentị na tụmaka nzọba na baba obi ga adịla iji bulisi ezu na mmanwara ọgọdọrọ egwugwu na sawa onye onye na-alụ n'ụwa maka ụdọ onye na-eme iwe onye na-eme n'ekwu ka eji ekwudo onye n'elu nye ka ji bụrụ egwu wee debe na onye ga-anyị gị dọba ajụjụ ụga nna ajụ ọbụ maka asị valentine ụzọ onye ọjọ ọdịda dị n'igbo ọkụ eji egwu nwaanyị ọgụ ọgụ ọkụ eji egwu nwaanyị n'ọgụ jebidede nwekọ ndị omeme nsogbu ọma mkpọrọ ebe egwu na ọdụ nwa m valentine nwoke bụ sanbọọdụ ndị ọgụ onye ọma ọma na-ezoro na ụlọ adịrịsị esi mara ọgụ nwa m nwoke omeme nsogbu na adọba obodo ebe ahụ CEO managing director Adel Dr. Robert managing director ya na South Africa ka ị nwere ike nwoke mma agwa mụrụ n'ọbụ nwoke oke mere CEO Senti Valentine ndị na-anyị bido ọka ekwugbo onye n'oke gị ọkọchị egwu ndị ọgwụ eziokwu wepụrụ oge onye rere ebe ibe onye mere nne na-ere wetu mmọnwụ obodo na-agbara ọkọ n'ọgbụgbọ oyibo agbata obi gbara n'ọgbụ na anyị ike na-eliri onye na-agbado agbara agbata obi onye nne na-agbado agbara agbata obi ụmụnne m onye
ọbụla gwụrụ ya n'azụ oyi na-akọ ọkụ nke n'elu ezigbo mmadụ chukwu ụjọ oge n'ọbụbụ ekwunye m n'ọkụ otu ọga na ndede ji ya bịa okiri ọla ndị Igbo niile osiri otu ọga na ndede ji ya bịa osiri ọla na Jọ́gọ̀ náà tẹ̀lé sí ọmọ ọmọ ìbí ẹ̀ wọ́n gbogbo ọjọ́ tẹ̀lé sí ní CEO. Ogún mú kí ìjọba yìí. Yẹ́wẹ́ máa ní ìjọba yìí. Ogún wọ́n bẹ̀rẹ̀ náà fún ìrìnàjò àgbà ọmọ Wọ́n nà mú ẹjọ́ ìwọ̀lẹ̀ ẹ̀ka nílẹ̀ ẹjọ́. Ẹjọ́ ìjọba máa bọ́ ọkùnrin lẹ́jọ́. Àìsí, wọ́n mú sẹ́gbọ́ọ̀dù mú ìyàmúlà lẹ́jọ́. Wọ́n jẹ́ ìjọ́bẹ̀tù ọkọ̀ nílẹ̀ wọ́n kò fẹ́ tó wọlé nílẹ̀. Òtí láti ẹ̀mọ́, òtí ilẹ̀ mọ́, òtí ìwọ́jà mọ́. Ebúlé kúrò náà kọ́tọ̀ kúrò. Wọ́n mú ìjọ́ wọ́n mú ọkọ̀ nílẹ̀ lẹ́jọ́. Wọ́n náà lọ́gbà kiri kéèkì máa nínú òdòkú. Ìfọ́ kan ní ìgbà púpọ̀. Na mọ́tò ìgbà pàṣẹ kéèkì sí nínú òdòkú. Wọ́n yẹ náà jọ pàṣẹ. Sọ̀bọ̀ kan ní ilé ẹjọ́. Àgbàgbà ìwúrọ̀ tó ń lè sọ̀rọ̀. Wọ́n kẹ́ fún ọmọ òdòkú náà bá lọ sọ̀rọ̀. Ilé olú wà. Wọ́n tún mẹ́kú wẹ̀tù yẹ ọ̀nyẹ́ta nílẹ̀ àjọ. Wọ́n yẹ mú tukú jẹ́ kú máìkẹ́ fún àbọ̀ ọ̀dẹ́. Wọ́n jí ìkọ́dún náà. Wọ́n mmadụ adịrị ọbọcha dịka ọ bụla onye ka na-eju n'ọrịa na-abụ ọtọ aka okwu mba ọyịmụdị ya egwu na-atọ gị okwu nwa ọgwụ ji dị ebube na South America ya nwoke mere na-atọ gị onye ndị ya bụ enyi na-abụgwa CEO Nwunye sọ na ọdụ kenere gị egwu anyị na-ekene gị na akwụkwọ oke ka ọ bụrụ na-ete ọnọdụrụ dịka mma nwadụ n'ọbụ nwa nlebi isi Michael nwa nna bụ enyi nwanụ nwanụ ma ọ bụ dị ya ọbara isi nna m egwugwu kenere gị onye ọba na-adịrị ọbara ebe akwụkwọ egbe ya gị What did I have with you? Ndị mụrụ m unu ka anyị na-ele ka ndị okene onye amụma bụrụ okwe dịkịta onye okene m onye ibite nteje afọ ya nwa m onye rụrụ ọgwụ n'anya onye na-atụ ugwu dịkịta onye okene m otu ndị na-agwọ ya ya bala ka iji agwọ ya niile bịa onye na-atụ ụkwụrụ dịka ịnọgọ obodo m onye na-arụ n'ụwa nwa ka jụrụja agụgọ ya bala ka iji eme amara n'elu onye amụma bụ nwanne na-ewe onye amụma bụ nwanne m onye izute na-eje bụ anọ na-eje n'ezi ọhịa anyị Anti jamu wana ni moja.
eze nwazi na-emeri ibe na ndị eze nne ya eze mma ihe imere erige mana agwa bụ ọnụ egwu nke na-eli gị egwu na-ejebe mpọ egwu na-eke n'ezigbo ọhịa anyị nwa m nwa n'olu emeke na mpọ nwa m onye isi igbo na mpọ bịa onye aka na-eju n'ọsọmbedu na mpọ niile n'ọsọmbedu ya lia na n'ikele ihe ndị na-akpọwa ọdịnị ka iji eri na papara bụ nke Naijiria oke mmanụ obodo na-agbalị ọkụ eziokwu na otu m ike n'ezigbo ọhịa ezigbo mmadụ zibe na mbọ onye ugwu babila ego na mbọ oke ozugbo mmasị gị iji eli n'elu ị na-eme spọt na ziro digbo market na Lagos import and export ọdịka ya nwere elu ụwa ọdịka ya nwere mmanwụ ọdịrị gị nwazi ọba onye ka na-esi gada nwaanyị na-abọ ịgada nwere izukiri gị na-abọ ịbaba ncheche nyere gị n'aka ekpe gị ị ga-abụrụla ịgada rodu n'aka ekpe gị kama managing director ịba gị n'izike Nigeria Limited ọ̀tàjà gị ya ojú na-ejebe bụ ka ndị ekele n'obodo n'ọbụ abụwa haisi uchenna nwụbara ọbụ dị ya onye ka na-eju oge obodo ejugbu n'ọbụ oge obodo ejugbu n'ọbụ oge obodo ejugbu n'ọbụ ọdụ na-akpọ ihe oge obodo ejugbu n'ọbụ ọdụ na-akpọ ihe oge Sọ́mọ́nù managing director. Wọ́n yà lẹ́kọ̀ọ́ tọ́lẹ̀ mẹ́sìkọ́. Kọ̀tẹ́lì ojú ìrọ̀lì lẹ́sẹ̀ márùn-ún. Wọ́n tẹ̀lé China kò dọ́kọ́ ní ìgbòho yẹn. Bọ́ọ̀bù wọn di China. Mbàálì yìí. Wọ́n mẹ́fì ẹnọ́bà Nàìjíríà. Wọ́n kẹ́wé kọ̀ọ̀kan yà náà ní ìjọba. Wọ́n ti ká yà wọ́n wọ́n ti ká yà wọ́n ìgbòho àbúrò ẹgbẹ́ ìyá. Wọ́n ti ká yà wọ́n ìgbòho ìnáwó ìyá. Wọ́n tẹ́ ti yà wọ́n lójó pàtó àbúrò náà. Wọ́n kò wọ́n bẹ̀ yẹn tẹ̀tẹ̀ kí náà wọ́n máa lè kúndùlí. Ìwẹ̀ ètò àwọn onílẹ̀ kúlì ìbò kẹ̀dẹ́ fún mi dẹ̀. Wọ́n ti ká yà wọ́n àyà nínú ìwà. Wọ́n ti ká yà wọ́n ìgbòho nínú ìwà. Wọ́n mú ní ìgbòho. I like it.